Akwụkwọ nke Mekabian isi nke 2. Ọ dị onye a hụrụ n'anya n'etiti mmadụ niile n'ebo Benjamin, onye aha ya bụ Makabis. Obodo Medon bụ Tiserusaịdan iwu, na dịka eze nyere ha iwu n'oge ọ chọtara ha. Ọ bụ na unu adịghị akpọ isiala nye ndị kere Tiserusaịdan? Oleekwanụ maka unu adịghị achụ àjà ewere mụ Nna Onye Okike nke kere ụwa na eluigwe na ihe dị n'ime ya, na oke osimiri, ọnwa na anyanwụ na igwe ojii na kpakpando? Ya onwe ya bụ ezi Onye Okike nke m na-efe na onye m kweere, na ndị a eze na-eto eto dị anọ, na ndị ohu na-ebu ọta na ùbe dị 100. Ma n'oge ha hụrụ n'anya ka ha jide ndị a, ha gbapụrụ n'aka ha, ma ọ dịghị onye metụrụ ha aka, n'ihi na ndị ntorobịa ahụ bụ nnọọ ndị dike n'ike. Ọta na agha na ùbe ka ha ji, ma otu onye sitere na ha dị na-aragbu anyagbu, na-egbukwa panta. Mgbe ahụ ọ na-ahapụkwa ya dịka ọkụkọ e ji otu mma agha gbuo n'oge nhazi oge na aha ha na ịchụ nta ha, ka e wee kpọọ ya na Babilọn na mba Moab dum. Ha bụkwa ndị dike n'ike, ha nwekwara ihe a na-achọsi ike na ịma mma. Ọzọkwa, ihe ịma mma ha dị ebube. Ma n'ihi na ha na-efe Jehova ofufe, na n'ihi na ha atụghị egwu ọnwụ, ọ bụ ihe ịma mma n'echiche karịrị ihe niile. Mana mgbe ha mere ka ụsụ ndị agha ahụ tụọ egwu, ọ dịghị onye ọbụla pụrụ ijide ha. Ma ndị bụ dike gbapụrụ gawa n'ugwu dị elu. Ndị agha ahụ wee laghachi n'obodo ahụ, mechie ọnụ ụzọ ámá e wusiri ike. Ha wee tụọ ndị Izrel ụjọ sị, "Ọ gwụla ma unu kpọtara ndị agha ahụ bụ ndị Mekabi. Anyị ga-agbakwa obodo unu ọkụ n'ọkụ. Anyị ga-ezi ozi gakwuru eze, laanụ ala unu." Ma mgbe ahụ ndị ọgaranya na ndị ogbenye, na ụmụ ndị inyom na ndị ikom bụ ndị nwatakịrị, nke nna ya na nne ya nwụrụ n'ahụ ya, na ụmụ ndị inyom ya, onye ọbụla wee tie mkpu, "Ebibila! Ma ekeela m obodo na anyị." Na mgbe ahụ ha na-akwa ákwá n'otu, ha wee tụọ egwu, si na ya wee bilie, weghachi ha ihu n'ebe ọwụwa anyanwụ, tipụkwa ha n'aka, rikọta ọnụ n'ebe Jehova nọ. Onyenwe anyị, m ga-ajụ ndị ikom a bụ ndị kwaturu iwu gị na iwu gị? Ma o kwere na ọlaọcha na ọlaedo na nkume na osisi mmadụ ji aka rụọ. Ma ahụghị m n'anya ka m wee nụ okwu ọjọọ ahụ onye na-ekweghị lakwuru. Mgbe ị bụ Onye Okike nke na-azọpụta ma na-egbu, ọ na-eme ka ya onwe ya dị ka ha kere ya, dị ka ya ndị na-akwafu ọbara na ndị na-eri mmadụ anụ. Achụ àjà nye ndị okike. Agaghị m anụ okwu mpụ ahụ. Ma ekwere m gị, Onyenwe anyị, onye na-enyocha akọ na uche. Nna kere Ebraham na Aịzik na Jekọb, bụ ndị mụrụ okwu gị wee guzosie ike n'iwu gị. Ị na-enyocha mmadụ na echiche, na-enyere onye mmehie na onye ezi omume aka. Ọ dịghịkwa ihe zoro ezo n'ebe gị nọ, ma onye gbabara na-ekpughe n'akụkụ gị. Ma enweghị m Onye Okike ọzọ ma ewezuga gị, ka m wee nye ahụ m, ka m wee nwụọ n'ihi na aha gị dị ebube. Otú ọ dị, ka ike na ịdị ike na ebe nchekwa nye m n'ọrụ a nke a na-achị n'aka gị. Na mgbe ahụ, ha biliri nke ọma dịka ọ dị na mbụ. Njirimara ha mara mma wee maa mma nke ukwuu, na-enwu karịa anyanwụ. Ha wee maa mma karịa na mbụ.